onu ndị Agụata ọmụ na-eme n'ụzọ anyị ejezugo Igbo n'olu anyị isi ọwụwa anyanwụ Naijiria wee na-aga Anambra steeti ndị Agụata anyị afụta n'ụbọchị ụka ịzọ onu ndị Agụata championship unu ma onye kwụ n'ọgbọ Jabidu n'ụga Jabidu nke ndị ụga mkpọmkpọ ndụ na nka su n'ọhịa ka o ruolo Jabidu bụ eze nwaanyị bịa maka ọsọ aka ji ọhụụ ka ọ n'ụmụ eze ụga aka ji ọhụụ na eze nwaanyị ọnya ya mkpụrụ oroma agakọ let's return back to our root. Mkpọmkpọ ọkara mmadụ ọkara mmụọ onye na-eme n'ụzọ ọkwa ndị ọgwụ isi ike kwọikwa ọgwụ n'akpa. Mkpọmkpọ versus Jabidu ụga versus na nka edewene champion onye merie ya were na referee so onye na-atụ n'ume Kariana ọ ya dị enye ọda a na-atụkwalị referee ọ chefuru na ọkpụ n'ilo ha fụziere ọgụ nkụta na ndụ mmụọ evunye mkpọmkpọ gwa ya na opeka he's a short man otele nzu otele edo anyị mụ n'ọha ewee na-emewa iche olu ndị Agụata ọbọmụ kpọgodere dike n'ụla bọmụ mere onye nwụrụ anwụ ya ateta ha maka inerecha aka nna ekwu okwu ọdụka ka eji mmanụ aṅụ ata akara mmanụ aṅụ dị ụtọ akara dị ụtọ ịtakọ ya ọnụ ụtụ egbuo ibe ọ mavụrụ n'onwe were isi buo n'ụsọrị nge ọ mafụgara mbara mkpọmkpọ ewere n'ọrụ maka agaracha must come back gụrụ ka oge chisiri m ihu ma nke ọ jụrụ n'ahụ esuoro ya mgbọrọgwụ na mkpa akwụkwọ were mere ya coat ọ ife mere Joseph mgbe gboo ya wuru coat of many color akpa ajịrịjị ewee na ọkpọtichasịwa ya ihe ụkwụ n'ahụ ọgwụ ebenatawana akparịa stọdụ ya fụọ mbara Jabidu ndị ụga ọdụ onye ọnwụ na ọsịsọ amabunye ya nwe ọha n'aha ọ badoro ibe ọwụọ maka ha na-ebi ọwụcha ochu ka ha na-akwa oke ejikwa mkpọmkpọ na njọ otu onye gbata mbanụ ọgụ kotere okwu isi kote evu ọgbakasha onye nwa ite otenye ya azụ Jabidu n'ụga ọgwụ na 1 2 zuzubie n'elu anyị ka na-atụ anya onye ji awụ the new champion onye ga-eritain champion maka ka mmadụ na-abụ na achịchị ha ya ọkwa ofu eji emeri akpọrọ ya asọmpi kpọọ ya egwuregwu gbaa ya mgba mana onye imedu na-agba mgba mkpọmkpọ ewere n'ọrụ otu gwudogwulu ya na ana nkịtị wee na-ama ya ọkpa n'obu ya zọchie ya obu onye ọ na-azụ ike refiri ya were uche na ọka refiri mkpọmkpọ na-alụgohe maka onye mkpụmkpụ na iwu ọkụ ụkwanụ 5 and 6 Jabidu n'ụga mkpọmkpọ ekweghị ife ji ahụ ndụ na nke ọ na-abịakwara ije a ewoo ọ nakwa ya obi ka ọ na-ekpere ya ire ya agba nkịtị ya mụ were ikpere gbuo ya n'obu Jabidu na nsọkọrị onye ji asụ na ofe nne etere adịghị mma ndị ụga bịara rute nwanne be nwoke ndụ na nke a bịara fụọ n'ọbọ yes maka emechaa nkwupụta wee chewe nata olili nsọ maka aja gbasị maka mmadụ niile maka ịnata olili nsọ maka ndị tozuru etozu kwụzuru akwụzụ n'usoro ndị Kristi maka akụpecha ọdala awọ mmiri dole na-eju dọrọ nwa nkịta agbacha n'ahụ eze nwaanyị buru ọrụ ya n'isi ọ na-efe ma atịkpa ọsọ sara ya ma ụshụ mana mmiri o tere nzutechi anya iji wee kwu na onye ya adụghị ike ya were ọgwụ mezuo mkpọmkpọ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 mkpọmkpọ ka ewu nke na ha ngị ana etituru na-enye ya na 1 2 o merighi ya mkpọmkpọ na ike na-eme maka nwoke na-apị ụkwa na ive na-eme mkpọmkpọ nwayọọ emene ka ha ụdị one nwe ha kwu ị na-eme ime onwe ha one ha ọ tụtụfuga na ọkụ ọma anaghị isi n'ukwu iso anyị fụtara mgba
onye tiwuolo amụọ ndụ befe amụ okwu ebu onye onweghị nne m nọ ka ha ma ahụsị nke nna m ji anọ ya ụtụ m adọghị ya ka m ji were ọnụ tii na-abọ na-ekwuru ụwa okwu eze nwaanyị amụbatara befilisi ya bịa ọ ka akwụkwọ obie ya ọgwụ ọma obiri ya adịkwa ha nkịtị maka ọ nkịta ka eji ebi o kuru ihe n'aka o kunye na n'aka agbabeghị mgba agba Jabid eselebreti ome o kukuru ha na-abụ 1 2 maka ihu onye ife dị mkpa iji ama mkpọmkpọ dị ka ọ kwadoro ọrụ akwado ihu onye ife dị mkpa iji ama ọ mafụgana ya mbara ya ka je họala ahụ ya họala ahụ ala ụmụ ụlọ nwa nkịta ya họwagodi ere ochie nere mkpọmkpọ na eze nwanyị ọtụtụ nwana ya ọla mkpọmkpọ sọ naghị eti nwaanyị ihe o zere onwe ọmịa ya ọnụ o zere onwe ọmịa ya ọnụ ịhụkwa beriberi ije nkịta o zere onwe ọmịa ya ọnụ ka aka na-eme ibe Jabid amabatana tụọ n'ume ikpe gosighasịa m ya n'ikuku ka o begharịrị ịmọnwụgharị ya tie ya ukwu n'ala o buru n'azụ ya aka dị onye o ji awodo o ji ha gbuo ya ụtụtụ ụkara o chekwa eze nwaanyị na mkpọmkpọ na nka ọkwado nwaanyị ka ụnụ na-asara kọrarị nke egwu ukwu ka ọ bịa eze nwaanyị si ya sụkọrọ fụọ eze nwaanyị akwanyela onwe ya ugwu Jabid amagwugharị ya na 1 2 o meghị ihe ha ka ha ọwala o kwuo na-eyi ikpere emi emegwata na-emegwata anyị abịaghị ụlọ anyị abịaghị egwu ọnwa mgbaka anyị bịakwa n'onu ndị agụata aka m na-ekwuru uwe okwu ọ nke Chineke nyere m ka m ji agbado onye ka m na-ara ibe n'ike onye ọ na-zuo ike mkpọmkpọ o ji onye ijebe ndụ mmụọ adọta ya na-ababara isi adọna ya n'isi ose ntewene onweghị na ọha onye atụtụ nye enwe na ọha wee also over his dead body ọ mọbụnye na-eme smackdown ọ chịkọ ịsana ka mgba akwụkwọ 1 2 okpekweghị eji emeri ya Jabid na-atụ n'ime mkpọmkpọ ọsụsụ gbatara nyere ya aka mana onye ka ọ na-ji ahụ maka onye kote okwu o jechaa ya nna ya isi kote ebu ọ gbakashịa ya isi maka onye jere kpakpamba evu na-evu ọnụ ntuntu ọ jụrụ nni jọgụ ike dịkwa ya nke anyị ji eme ya fụrụ ya ndụ mmụọ Jabid nke ndị ụga Jabid na ụga Jabid na-eje ọrụ igbo enu rengi mkpọmkpọ kasọ na ana jara enu anya ọ marịa na ụkpa mmiri n'onwe ya tie akwụ ka ya ga-ehuwe n'anya mkpọmkpọ akrobatik o menela ndị ọtọ n'enu sugosi m ife na maka ọkwa nke onye metere ahụ ya smackdown Randy Orton ikpo over 6 feet high above the ground 1 2 okpekweho jeghara champion na nkịtị na-abụ kene gbagbere isi dona nke ahụ na-anọ okwe nwa jai but nearly cannot kill a bird na m gwara m gbogbo ka na-ene Jabid ka ọ tọdoro akpịrị aka na akpịrị ka a na-ene mkpọmkpọ ka ọ nọ ka onye ike gwụrụ mkpọmkpọ amanyere o jekwa n'otu ringenu onye ọdụ ọsọ so na anwụ ọnwụ jọrọ njọ ịkpọkwe ihe Jabid gwa kwara ụtụrụ ọhịa ọsị ya bịawa Jabid amịrị n'onwe Jabid ofe ewugharị ya o vuru Jabid ekweghị Jabid amụgharị ya baha 1 kweghị onye na zuo ike mgbe ebido ha n'isi ọzọ na ọkpa n'ahụ o wee n'isi efe na mpa gbugharị ya ome smackdown kene gbugharị ya ka o mee smackdown ekweghị ọzọ gwara ya ọkpa n'ahụ kwakwa isi na mpa na jiri aka eme ewe
o mekwara yo 1 2 3 o merikweno mkpọkpọ emerienu the new champion ndo na nke na ihe enu ino na-egbu olu mba north anya mmiri awụrụ nke m Jabid why do na nke anya jekwa egbetere eho emechinene m ego ọka maka ọ na nke ka ha ji astọpụ were ọra gbachicha m ntị maka kamgbe ha gbanwere isi mma nke ndị ukwu agba egwu tinye mkpọmkpọ na ihe dị iche dịkwa na nka asụ onye ọ na chenji ndị bekee na nke chenji na ya hụọ dị mkpabi ndị ekwuru ọbịa owe onweghị onye ji ego ichenjie so ọgbaisa ha Jessica na Paul Amonye ndị Agụata Olumba North and South the new champion is here ndo na nka ana aya ọrụ asụ onye lahụ ụlọ evulu egbe Jabid ya na eze nwaanyị be all losers ka ha si na Agụata fụọ otu iri ọkpa na wee mkpọmkpọ ọ na-aya bịara ije otu nwa ka mmadụ 10 ngenge enyi na-achị igwe enyi ọsọ na ọ dị adọrọ na mma hụ ha ọ dịghị izi ọ dịghị ofere ajụ na ibe niile na-esue mkpọmkpọ okene ndụ na nka bebe na nka aka na nka vuru ivu ba ụba the losers is going now ya dozie ka ya hụ onu ndị Agụata mma abịa na